ndị be anyị ekene m unu daalụ na abịa m ọzọ ka m chetakwala unu maka ọlụ na Finland n'ebe Tampere Finland ka anyị gaba na ndị be anyị. Ana m enye unu, eji m obiọma niile wee pụta wee na-asị unu mebekwa ọsọ, eme ngwa ngwa, emeghala ọdachi, maka na mụnwa na-etinye anya na-enyopụ ihe niile zoro ezo. Ọkwa ndị UK na Canada na-eme gai, ka anyị gaba na Finland, gabakwa ma Germany. Nke Finland bụ tachi na oyoyo. Ọ bụ trenin, geenị ntị, ihe a bụ trenin maka gịnị? Cooking, isi foreign dishes ọ trenin. Ọ bụrụ ịgụ akwụkwọ gụwasịrị isi theory, ọ bụ mainly practical. Nwoke na-eji, nwaanyị na-eji. Nwoke na-eme gịnị? Na-eje, nwaanyị na-eje. Unu gba nkịtị, ndị Kenya eju ebe ahụ wechiela ọnọdụ. Ịma ihe njipụta na-agwa unu ya, ọ na-emetụta m n'obi. Abakwa m na the website kwa mbọsị ka m ji aba je na chat. Agwa m unu baa n'ụjọ adịrị ya. Ndị a bụ ndị ọcha, fam akwụdo ede oyibo. Ife ihe a na-ede n'oyibo na ihe mụ na fa na chat ka ezie n'elu. Anyị ma ajụfa nya n'ime webụsaịtị ahụ. Ya bụ ihe a bụ real. Onye waya dụrụ ya, unu atụzi n'uche si na onwe ndị ọchanga na oko nọ n'ime. Ịba wit link nye gị, onwere onye ọchanga na oko nọ n'ime ya, ma ọ bụ weli nke elie m ego, ewere nke eline m ego. Gaa n'iru, ngwa gị gaa n'iru. Ọ dị m ka ọmụkpọrọ ndị be anyị niile gaba ka fajezeli ndo, maka agụụ ma ọya ma ihe isi ike, ori ama, maka ọlụ adịrọ. Ihe a bụ ị na-agụ akwụkwọ, ọbụdị ịgụ akwụkwọ, training on the job training ka akpọrọ ya. Ịbata, ọ bụ free, training bụ free, mana gị nwa ga-akwụ ụgwọ flight gị na accommodation. Gị ga-eme gịnị? Kwụọ ụgwọ flight na accommodation ma ịbata, mana ịma nkwụ ụgwọ akwụkwọ. Ọ bụ 1 year ka ị ga-agụ ya. Ị na-amụ, ịmara aka ọlụ, ị na-amụ nsi nri, foreign dishes, nya nri dị iche iche. Ị na-amụ ya na-ekochi gị. Ị na-eje placement na hotel, na-eje mana ka ezi afọ ebe a restaurant, cafe, ị na-eje ebe ahụ niile. Ọ bụ ọlụ dị mma a na-arapụrụ ndị be anyị. Ụmụnne ije n'obodo ọzọ ịmụọ, ọkwa ife ịmụọ ọlụfa na like fa ịma nwetakwa ya. Ndị jụkwa ndị mee law na mba United Kingdom, ọtụtụ enwetara efe na-alụ ihe ọzọ. Ụfọdụ na-eme nche, ụfọdụ na-eme ihe dị iche iche. Ya bụ aka ọlụ amaka, aka ọlụ. Nsi nri nwoke na-esi. Ransom Brown ka ezi afịa, Gordon Brown na ma Hell Kitchen a, faji isi nri. Ọ bụ ụmụ nwoke wee bụrụ celebrities. Faji ebulu celebrities, ọ bụrụ ndị ama ama a na-egbucheli n'ụwa niile gba gburugburu. Nsi nri amaka, o nwere ihe gafee nsi nri. Mana ị nwere 2 option. Ị nwere ike ị na-alụ na bar ma ọ bụ na ka ezi afịa restaurant, ma waiter or waitress or cook, catering. Nke ịlaiki ka ị ga-aba na ya. Ịba na nke ịlaikira, ọdụ odo na-abụ ịmara ndị na-asavụ ihe na restaurant. Ọlụ ahụ amaka. So ịmụcha anya for 1 year, abịa wezie gị full time. Mana mgbe ị ga na-alụ ya, a ga na-akwụ gị ụgwọ, maka ị ga na-eje ọlụ na restaurant mana bar wee na-practice, mana kitchen, professional kitchen ka ị ga-anọ na ya na-amụ. Ma ọ bụrụ onye chọọ isi nri, ị ga na-amụ ma pastry ukwu ma nke nta, nri ndị Italy, nri ndị nke, nri ndị isie nri. Ọ ya adịkwa mma, maka inwe ike imeghe nwu ya own restaurant in future. Ị nwere ike imeghe cooking school. Ị nwere ike ide akwụkwọ cookery book. So nsi nri dịkwa mma. Ị na-ewe nke ọbụla dị mma, ị na-ewe ma ịsav. Nsi nri bụ aka ọlụ iji ga-abụkwa mmadụ wee mee ihe ndị ọzọ n'ọdịnihu. Den nsavụ na bar ma ọ bụ na hotel ma ọ restaurant, ka o si dị mma bụ na a ga na-enye gị tips. Ị ga na-enwetatụ ego, ịmago tips. Ndị liche nri, ndị ọcha na-abụ eliche nri chenji fa asị gị welu, ma ọ bụ asị gị eme aka na akpanye gị ego. Ọ bụ culture fa. Ndị ọcha na-abụ eliche nri, ọ nwere ike chenji fa asị gị keep the change, eweli enye gị
si gị tinye na akpa gị, ọ bụ ọkwa nke ndị restọrantị ahụ itinye na akpa gị, ma ọ bụ fa na-apụ ị na-anya fa etinyekwa aka na akpa wepụta extra money nye gị tụọ gị ego. Ịtụ ego ndị be anyị na-akpụ ya ịtụ ego, tips ka a na-akpụ ya, nya inye gị na ịsa avụvụ ọfụma. Ọnya bụ advantage onye na-alụ na nya as a bar attendant ma ọ bụ restaurant waiter and waitress. Ọ bụ advantage gị ma ọ bụrụ na ịlụọ ya nke waiter and waitress, nya inwetatụ ego ịma ndị na-akpa ụgwọ ọnwa gị aka. Ma nke ndị kuku a, ị ga na-esi nri dị mma, ị nwere ike ị na-esi dị nri imeghekwe Facebook channel, ị na-eghe fry jashi nka ịnwa gị isi chee decorate chọọ na-ama. Jụkwa ndị na-eme cooking channel, fa na-esel kwa ifu cooking channel mmadụ ma ọ na YouTube ma ọ Facebook, fa na-esel maka nri bụ ihe mmadụ like. Ịchọ isel na Facebook ne news asịrị cooking ekpele dibịa, ihe na-esel na Facebook. Ma ị na-eme ihe ndị ọzọ ị ga na-esel kwa, mana cooking channel, asịrị channel, news channel, ịkọcha mmadụ channel, ya bụ ịnụ ọgụ na iti ọkpọ channel, ịkọcha mmadụ, iwepụta mmadụ ibe gị rochie nye tụcha anya bue nke o mere bue ma nke o mere, ma ndị na-agba asịrị enwere isi na ọdụ. O nwere vidio na-esekuleti maka fada nna afụ ihe ahụ bụ fabricated lie. Anyị nwam ya, ama m ya, abụ m a good psychologist. That story emere exist, mana a na-akọta ya ka ọ wee bụrụ na a na-akọ akụkọ. So ụdị akụkọ ahụ na-esel asịrị channel na-esel kwa, dibia channel na-esel kwa, ụka channel na-esel, cooking channel na-esel. Ya bụ ime cooking inwe ike iji emeghe channel kwa, channel na-enyezi ego ma YouTube ma Facebook, iwekwele ihe na-enweta ego. Ọ bụrụ nnọọ ka ezika afịa nke nsavụ ihe na bar and restaurant and hotel, a na-enye gị tips, ihe ejikwa enweta ego. Mana ihe ezi eji waiter and waitress wee mekwe channel, ifugo ihe dị na ya ka ị ga-agbakọ tụnenye ịmalị nke ka gị mma iwee mee nye. Unu na-anụ ya ụmụnne, chekwelunu ka m bịa, chelunu kedu ọnụ ihe m na-achọ. Chelunu, ọ dị egwu ndị be anyị. Ihe agbapụta amaka, mma adụ ha piri nne ma ndị be anyị nwetie, and anyị ga na-echebilie arọ ọbụla anyị ga na-echebilie fụ na ndị be anyị nwetalie, anyị ga na-echebilie mgbe niile. Ya bụ ndị be anyị, unu ga-akaba arụ gaba ebe ahụ. Ọ bụ gịnị mbụ ihe a na-afịọ na Finland ndị be anyị? Chineke, Chukwu biko kenedo ododo, biko kesaa enyi ka ndị ga-eji enweta ihe nweta, olutu dibịa olutu akpa afịa. Biko ndị be anyị kesaa enyi ya, unu kesaa enyi, ọ ya adịkwa mma. Chukwu biko zaka na ụmụ ogbenye ekpere. Unu ga-emenwu ya, ọ dị simple as ABC. Eji m wee chat ya ụnyaahụ, chatkwa m kpọpụta onye pụta ode afịa ana ka m chatịrị ụnyaahụ. Taa bụ Sofia. Biko kedu ndị be anyị bi na Finland jagodin, a sị na inwetie enye gị ị ga-abịa gụọ akwụkwọ n'efu, mana ị ga-akwụsị ụgwọ flight gị ga-akwụ accommodation. Ọ bụ ihe ekwuru ma enye gị. Ọ dị nya njụ onye nwee qualification, ọ sị na enwere, mana inwe qualification gị tinyekwe gụ mention ọnya na inwelie. Ke ihe ọzọ njukwala ya nsi onwe age, o si mba na onwere age from 18 wee gbagobezi ịbụ adult. Onwere limit, adult enwere limit, no 18 bụ adult. Ya bụ nwa gị dị 18 ịchọkwa imelie, amara ụdị ndị fa na-eselect, ịghọtago. A sị na akpọọ gị ọ bụ free if you are selected.
ọ bụ ihe o dere. So nsị a mụ na my brother ọ ga-abịanwu, ọ sị m advise you to apply your own first. Ọ bịa delu m ya, o were link eji apply ọlụ a tụọlụ m, si m start applying now. So ndị be anyị, m enye unu link ahụ, ihe mma ajụ unu chọkwalịa, unu chọlịa ke ndị chọ anya blink, unu chọkwa anya blink, unu pụta unu na-ekese na-ama akịrị anyị akara ịfụnanya. Hey, ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta asụsụ ha o. Ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta ọdịnala ha o. Ka anyị lụsi bọọlụ ike ka o wedịrị ndị Igbo na mma o. Ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nwere onwe ha o. Ka anyị lụsi bọọlụ ike ka o wedịrị ndị Igbo na mma o. Ka anyị lụsi bọọlụ ike ka o wedịrị ndị Igbo na mma o. Anyị nwe mmeri, anyị nwe mmeri o. Anyị nwe mmeri, chi anyị emeriela o. Anyị emeriela, obi n'igwe emeriela o. Anyị emeriela, obi n'ala emeriela o. Hell, anyị emeriela, obi n'igwe emeriela o. Anyị emeriela, obi n'ala emeriela o. Igbo klasị lụsi bọọlụ ike, Igbo klasị lụsi bọọlụ ike ka o wedịrị ndị Igbo na mma o. Ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nwere onwe ha o. Ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nwere onwe ha o. Ka ịmakwa na mmadụ nọ na economic crisis onwere onwe, ka ị nweta onwe gị, ka ndị Igbo were nweta ụbụrụ ha o. Ka anyị lụsi bọọlụ ike ka ori wee na-ama ama na-anaba anyị agụụ na oya onye lu onye chetakwa nwanne, chetakwa na Igbo class word onye na-afelu ije a ya chetakwa Igbo class word, bịakwa nye anyị testimony. Biko na ụmụnne, tinyelu na anyị aka na share button, tinyelu na anyị ga-abịakwa mee tutorial anyị. Onwe ndị na-asị na panidile enyemaka aka na-achọkwa onwe onye kwe m nkwa mana ana m achatị ya ọka respondro, mana ị ga-emenwu ya ihe a dị simple as ABCD. Click here the link, go inside, bido debe edemede mara mma. Ụmụnne, hey, izuka mma na ụmụnne ji o. Ewo, izuka mma na ụmụnne ji o. Hey, ụmụnne ndị Igbo, ihe anyị pụta, anyị ga na-ewepụtakwa ihe dị ona mgbe niile. Ya bụ unu na-abịa tagianụ mmadụ, shianụ vidio anyị, gosi na anyị aka ịfụnanya, unu nyekwa anyị staa, anyị ga-ewepụ ya. ụmụnne ya gazie ise ka anyị lụsi bọọlụ ike ka o wedịrị ndị Igbo na mma o. Ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enweta ego kwa onwe ha o. Biko ihe unu ga-akabakwa arụ na-emebu, anyị na-epromote Igbo language and culture. Biko unu jisi ike na-asụrụ ndị Igbo ibu na Igbo ma ụmụ unu, ka asụsụ anyị na omenala anyị ghara ikpochapụ. Biko nu dododo, ana m ayọ unu, biko onye mụọ nwa bụọ nụ nwa ga-afọ Igbo, sụbalia Igbo. Biko nu ndị Finland a unu na-ejebefa, fa na-asụ asụsụ fa fụrụ ya n'anya. English bụ second language fa, unu aghọtago. Mana ọtụtụ ihe a na-eme ebe ahụ bụ Finnish, afa language fa bụ Finnish. Ya bụ ụmụnne, mma arapụ unu.